Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo, afọ ọma nụ. Ekenekwa m nwoke, ekene m nwanyị. A sị na tata wa afọ ya agazila anyị. Anyị ya adị ndụ, anyị ya amụ ọmụmụ, anyị ya abụ ụba, anyị ga-enwe ihe akụ akụ, ihe enwe enwe. Udo ya adịrị anyị. Chi anyị na ezumezu anyị ga-agọzi anyị na mmụọ niile anyị na-atụrụ aja. Na-asị ka afịa afọ niile na-azụ n'ala Igbo tata zụtara anyị udo na agamnihu. Ka aja na Igbo chụara anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. Abịara egbu anyị gbuo onwe ya. Onye ọbụla si na ya adị, onye aha ya adị. Kakaka ya amakwana anyị ma jijiji ya ama anyị. Anyị ya pụtarịrị ife, anyị ya edude. Anyị adịkwanụ ka echi maka na echi anara agwụ agwụ. Nsị na anyị adị ka ibe maka na adị ka ibe na-agụ n'akwanụ. Ọfọ niile anyị na-agọ n'isi anyị bọsị afọ na nkwọ na eke n'oye ka o mezuo ọfọ ngọzi ise. Abụkwa m onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Akwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Onye ọbụla na-eme ọdịnala isi na-achị awọ. Ihe niile ọbụla mmadụ na-eme n'ụwa, ihe ka mkpa bụ ndụ mmadụ. Onye kpatara agụ nwere ike na-agụ gị, ị chọọ ịrụ ụlọ, chọrọ ịgba moto, chọrọ ịga obodo oyibo, mana ego adịrọ. Ndị ibe gị agbachi gị nkịtị, ịnwa ị na-ama na-eji onwe gị. Mana ngwa ngwa ihe megide wee tinye aka na ndụ mmadụ, anyị agbakeri ya na tụsi na gịnị na ndụ onye ahụ edere. Onye ka m ji wee si ka ụmụ Igbo nachite azụ n'ọdịnala, maka na mbụ na mbụ onye nweta ndụ ọ chọba ihe ọ ga-eji wee chọọ ya ba ndụ mma. N'ọdịnala iyi enwe ogologo ndụ, nwekwa arụ isi ike, nwekwa ume ruo oge ana n'ọdịnala. Maka gịnị na mgbe ahụ na gị na mmụọ gị na ha so, ndị gị na ha so anọgoro ọfụma, ahazi na aghasalụ gị ihe, kama gịnị ha ga na-akwụdoziri gị, na-eme ka ị na-enwe echi dị mma. Wee na-ekwusị n'ọdịnala Igbo bụkwa n'ịtụ nzu, ịtụ ụdọ na ịtụ mmanya ọkụ, ịwapụ ọjị na igbu anụ. Ọdịnala bụrụ igbu ọgwụ, bụrụ igbu mmadụ. Ya bụ ka ị na-achị azụ n'ọdịnala, ị mara mgbe ị na-eme ọdịnala, mara mgbe ị na-eme gịnị agwụ ọgwụ. Etufu nnukwu oge ịga n'isiokwu nji maka ya wee bịa. Isiokwu nji maka ya wee bịa bụ spiritual meaning to effect in every sleepless night you are having, or you are faced, or you are still facing. Agwa m unu na m amaghị asụ oyibo, ọ maka ndị na-ene anya ka m na-asụ oyibo. Mana ụtọ ọbụla isi fụ m ewere m, nke ka mkpa bụ ịghọtakwara ihe m na-akụzi. Ụta ha n'ihe m na-akụzi okwu agwụ. Ịga n'ihe anyị ji maka ya wee bịa tata. Mana a lot of people anara ararụ ụlọ abalị. Ndị oyibo kpọrọ ya insomnia. A lot of people anara ararụ ụlọ abalị. Some bụ due to the kind of nightmare ha na-enwe. Some bụ due to
the kind of challenge ha na-enwe in life. A lot of people due to na obi ha ezuru ike, obi ha na-anọ na mgbagharị mgbe ọbụla mana abalị mana ụtụ mana efe, mgbe ọbụla ha mechiri anya ma ha chọrọ ka ha lala ụra, they find it very difficult to sleep. Ọ dịrọ mma mmadụ anara alala ụra ka o si kwesị lalụ, na-eme affect the person's health and mental wellness. Ọ dịrọ mma. And achọrọ m ịgwa gị tata, nwa bụ onye Igbo na-ene m anya, ma ọ bụ na ị bụrụ onye Igbo mana ị nwere onye Igbo n'akụkụ gị nwere ike ịkọwara gị ihe m na-akọwa. Ọ bụrụ na ị nara alala ụra abalị, don't sit down and fold your arms. Something is wrong about you spiritually. And don't worry long, he had the body over prolonged or the too prolonged. Always stage or luta. You are blue part of you. Just now ban in the madnala no ta. Na muarianya, achaharianya. Mba ya sigi this time ma akwara gị ihe niile dị gị na arụ ya eji zuo ike maka echi. You are still stressing yourself, still stressing your brain. You are still awake. Ọ bụrụ na ịlalụ ụra adịrọ gị mma, mgbe ụfọdụ nwere ike ọ bụrụ echiche, mgbe ụfọdụ nwere ike ọ bụrụ nlọ, ajọ nlọ ị na-alụ. Nnecha ka ị esi wee lalụ ụra, ọka mmechi anya ma nke mma fụta. Ụfọdụ bụ ha lalụ ha jisi ike fọsụ onwe ha mana ka na-emechi anya kpam abịa ịgba n'afa maka ọnọdụ dị otu a. Ịgbaga afa maka ọnọdụ dị otu a, maka na ihe a niile nwere spiritual meaning. Ọ bụ na ndị otu anyị ndị na-alụ ọrụ abalị na-alala ụlọ ọfụma, and it's not as if no nwere spiritual exercise na-eme observe that night. Just ọ bụrụ just na-ela ndị nchicha nwere dibịa ọ na-eme ma eze nwaanyị ọ na-eme. Onwe dibịa ọ na-eme ma eze nwaanyị ọ na-eme, onye anyị eje chọọ anụ onwe. Unless money nyere onwe gị si by 1 o'clock I'm standing up to work. Enwere m ọrụ nwere n'abalị. Yes. Mana ibinite ụlọ ada atụ gị chega na-agbagharị here and there, something is wrong. Ị nidiri iju ese n'isi gị gbaa afa, maka na o nwere mmụọ ụfọdụ nọ echiche, something na prompt mmadụ ime gịnị ichewe echiche. Adịghị na-eme mmadụ o chekasịkwa onwe ya to the extent na onye agha ya lalụ nwụla abalị bụ gịnị mgbe things na-ada work well with that person. Ndị ihe niile gbasara onye ahụ dị scattered. Ifu na onye ahụ ga na-eme gịnị, ọ ga-anọ n'echiche. Ijegeje gbara afa magoduru the cause of that situation, tackle ya. O nwere one thing mmụọ na-eme mmadụ, ịlụgodo ọlụ gị dị n'ụzọ gị, first thing mmụọ na-enye mmadụ bụ peace. Peace. One, when ọbụna ịbụ onye ọnwụ dị n'ozi ya, once they restore your life back, the next thing bụ peace. Ifu na ị ga na-enwe inner joy. Ugoduru ihe ọbụla ị nwelu, you are okay. Ị nweta 10 naira gaghị mara ihe iji ya wee mee. Mkpasa ana, problem ana, nyanya ana, sickness ana, sleeplessness ana. Ọ bụrụ na ị rụọ ọrụ dị n'ụzọ gị, afa forget. Yes, nwere ka ọ bụrụ ihe prompt gị bụ ide enwe rest of mind, ide ezu ike alala ụra, ije gbawa afa. Kebe eziokwu bụ na ihe ọbụla na-eme mmadụ nwere mmụọ dị in charge of that thing ya na ya so, either in negative way or in positive way. Ma insomnia na ị na-abụ ịlala ụra imecha, especially ndị nwere call
ihe a na-ekwu na-eme ndị nwere kọlụ gwogwo. Ịlalụ n'abalị ị na-afụ things dị very very scary that even if they ask you to sleep, you can't sleep because you are scared. Ebe anyị lalụ ụlọ anyị nọ wee lụọ nla ahụ binye, you can't even sleep there. Ụjọ eju gị ahụ, ụjọ abanye gị ahụ, because ị ga na-efili that there nwere presence of some certain entities, negative entities around you. Ụjọ a na-atụ gị. Ọ bụrụ na ị gbaa afa, ị nọrọ n'ọnọdụ dị ụta, jisi ike jee gbaa afa, magoduru ihe na-eme na ndụ gị, magodu why those things are happening to you, and settle those entities ka ị nwee ike nwee peace. Kedu ka mmadụ ga-esi wee pụta ị na-function 24 hours n'abalị ide alala ụla, na-efe ide alala ụla, n'ụtụ ide alala ụla? I break it down, the very very easy. Ị na-anya ifu na many of our people na-anwụ, ifu youth ọnwụrụ, ifu old man, ifu onye na-emebedi ihe o jere eje ọnwụrụ. Ị na-eti aka n'ihe dị njọ, iwepụ ya maka ndụ gị, so that ị nwee ike nwa ọrụ mmụọ bụ n'elu mmụọ a eme gịnị aza gị. Ọ bụrụ na ị na-etinye aka n'ihe dị njọ wee na-alụ ọrụ mmụọ, ọ ya wa ọkọrọkwa, sitekwa n'aka bụ onye nke gị nwada gbara ọma ụzọ mmiri, ka onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbasi afọ ike, na-alụsi ọrụ mmụọ ike, na-enyere ụmụ Igbo aka ime eziokwu gbasara ọdịnala Igbo. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe a nkụzi taa, onye ndị na-akụzi ha bụ maọbụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, onye ịchọ ka a gbaalụ gị afa ma ọ lụọ ọlụ gị ọlụ, ma ọ biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịa.